egwu ọmụ Igbo ọrụ na egwu abụ sekura mmụọ bụ abụ ewu musi ije mụ anwayọ maka na ife a na-eme ka ejekwu ya ọ bụ egwu ka eji mara anyị a wụrụ site egwu a ka anyị ga-eji egwu ka anyị ga-eji chi aza ọ bụ egwu a ka anyị ga-eje Igbo obi akwụkwọ anyị na-egwusi nwoke na nwaanyị bịamali egwu a ije mụ anwayọ ọyọ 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 nwayọ nwayọ abụla oke nwa m Igbo bụ anụla ọnụ oke nwa m Igbo odogwu m Igbo bụ anụla ọnụ ọrụmọnwa na amụrụ ha ọrụmọnwa na amụrụ na-agwala ọnụ ya nwa m ụlọba nọgwana ya nwa m ụlọba na-agwa na mbara nwa m ụlọba na-agwa na mbara okwu nwa m ụlọba bịa ọrụmọnwa na amụrụ na-agwa na mbara odogwu ochi nyela eze n'ụwa nwa m ụlọba na-eti egwu odogwu ewu dogwo mụ na-agwa na mbara dogwo nwere obi n'ụwa nwanne m ụmụ na-agwa egwu dogwo nwere obi woluwo ka ndị nwa ma mmanwụ ka nwa nwere obi ya oyi akụrụ na mara onye bara akụ n'elu ụwa onye jide ego ribe ego ya n'elu ụwa ibiri ka mmiri o n'elu ụwa anyị ga-ebi onye bara ego ribe ego ya n'elu ụwa ala ndị bụ okwu nna gwaga isi odogwu nne m ụmụ bịara ụwa ibu dike ndị kongeza bụ nọ dị nawa kawa nwere obi n'ụlọ ya onye bute nne m nne na awa n'ụlọ bịa kawa nwere obi n'ụwa itibute nwanne nwoke na awa n'ụlọ bịa dogwo nwere obi n'ụwa ọma nwa na amụ na agwala ọnụ ya nne mere ụwa n'ụwa ndị nwere obi ga-edozi obodo anyị nye ka mụ wuru ndị nwere obi ga-edozi obodo anyị nye ka mụ bịara ụwa ọbụla nwa nwere obi na-agwa na mbara okwu dogwo nwere obi n'ụlọ ya nwanne m ibute ike ngezi ọbụ nọ gị nawa na kululu nọ bịara akululu nọ ga-egwu onye kpalịa nye ka mụ gwara na mbara na kululu nọ ga-egwu onye kpalịa nye ka mụ bịara ụwa ọma nwa na amụ na-agwa egwu wee chinyela eze n'ụlọ wee chi mela eze ya bụla eze mewa rewa nwere obi n'ụlọ oyi nwayọ nwayọ ajene m ọba ka mbịa ka nnata ka nwa nwere obi n'ụlọ ya anja gbọna jọji mmanwụ jọji igwe okwu ọka nwa jọji igwe okwu oke egwu na-akpọ igwe ọmụmụ ọba bịa jọji igwe okwu ka mụ na-akpọ ka nwa nwere obi ya igwe ọmụmụ ọba ọka nwa onye chimela eze ya bụrụ igwe ọmụmụ ọba ka egwu na-akpọ ọka nwa jọji bịa jọji igwe okwu ka dozie obodo anyị nne m nwere obi n'ụlọ ya jọji igwe okwu ka mụ na-akpọ ka nwa nwere obi n'ụlọ ya jọji igwe okwu akwa nọbịa jọji igwe okwu akwa nọbịa jọji onye nwere gị nwere mmadụ bịa jọji igwe okwu akwa n'ọka nwa igwe ọmụmụ ọba bịa igwe nwere okwu ka mụ na-akpọ ịnụlụ ya igwe ọdịka ụmụ ọba nwego mmadụ kalesịa nwanne jọji bịa jọji igwe okwu oke egwu na-akpọ igwe ọmụmụ ọba bịa igwe kirezere ụmụ ọba ka ebili n'udo igwe ọmụmụ ọba bịa jọji igwe okwu bụ anụlọ ọnụ m daja mụ kelele gị jọji igwe okwu mmadụ bịa n'ogwu nwere obi bịa jọji igwe okwu agwala ọbịa ka nwa nwere obi bịa ịrụlị ya jọji igwe okwu igwe mmụọba anyị kwuru si gị dozie obodo anyị maka na onye na-ehu nwere iwe na-eme maka na ọ bụ chi uwe nwetara si ka udo dị na mmụọba jọji igwe okwu bụ anụlọ ọnụ m igwe ọmụmụ ọba bụ anụlọ ọnụ oke nwa jọji bụ anụlọ ọnụ igwe ọmụmụ ọba bụ anụlọ ọnụ jọji igwe okwu oke egwu na-akpọ jọji igwe okwu obi jọji igwe okwu obi ọka nwa jọji igwe okwu n'ụlọ ya igwe ọmụmụ ọba ka mụ na-akpọ onye chi mela eze ya bụrụla eze oyi jọji igwe okwu igwe mmụọba a wụrụ si ka idozi obodo anyị
maka na ọ bụ echi mere eze ya bụrụ eze odo ụjọ ji gwogwo a wuru si ga-ekwụsị ya agaghị ga ka obodo a bili n'udo nwayọ iji mmụọ bụ aka egwu na-akpọ ọka nwa nwere obi n'ụlọ ya sọdị nwata nwere obi nwanne m bịa iji mmụọ ba bịa sọdị nwata nwere obi ka m na-akpọ iji mmụọ ba bịa iji mmụọ ba ka mụ na yọ unu ndozi obodo anyị na kwululu nọ egwu onye kpalịa iji mmụọ ba bịa iji mmụọ ba sọnị bịa sọdị nwata nwere obi nwanne m sọdị nwata nwere obi bụ alụlụ alụmụ ya sọdị nwata nwere obi ka mụ na-akpọ ọkawa nwere obi n'ụlọ ya ije mmụọba ka mụ na-akpọ odogwu nwere obi bịa ije mmụọba ka dozie obodo anyị ịnụlịa ka nwa nwere obi n'ụlọ ya na-eme egwu ndị nwa bịa ọka nwa nwere obi n'ụlọ ya oyi iji mmụọba anyị wuru isi gị fọmadị n'obodo anyị maka na ọkwa n'unu ka anyị ji aga nwayọ nwayọ onye obodo nwetara m efe onye chụfụla iji mmụọba sọdị nwata nwere ogbu arụrụ ọrụ iji mmụọba arụrụ ọrụ ndị nnekwu mmanwụ ka mụ na-akpọ ndị nwere obi n'ụlọ ya ndị obodo anyị ji bili ka na-akpọ ndị nwere obi n'ụlọ ya alọ imozizi nwachi ive ọka nwa nwere obi n'ụlọ ya ndị obodo anyị ji bili ka na-akpọ n'ogbo nwere obi n'ụlọ ya alọ imozizi nwachi ive ndị obodo ji bili n'ụlọ ya nwa mozizi nwachi ive ndị obodo ji bili n'ụlọ ya akwụlulu nọ igwe onye kpali ya ọka nwa nwere obi n'ụlọ ya alọ imozizi bịa alọyi ndị obodo ji bilie ya nwamụlọba na akwalọnụ ya nwamozisi nwachira n'ogwu onwere obi bịa oyi alọyi mozisi bịa o mara mmụba bụ anyị gwuru si n'ife ga-eme ka emesi bi n'ọfịa bụ nwamozisi bụ alụlụ ọlụ nwamozisi bụ alụlụ ọlụ oyi akwụlulu nọ egwu onye kpali ya ụmụnne m na-akwụlulu ụlọ ya egwu onye kpali ya onye tigbute na ụmụ nke zọwanụ nnọkọrọ amụle mmegbu alọ imozizi enyela anyị aka na mụlọba na-akwanya mmiri nwa mozizi enyela anyị aka na mụlọba na-akwanya mmiri onye nwere ike nwere mmadụ kalịsịa nwa mozizi nwanne m oyi ka mmadụ ndị obodo ji nwee bili ndị nwere obi ụlọ ya n'owu Vicente iledụgba ndị obodo ji bili ụlọ ya gamụ Vicente bụ anụlọ ọnụ ọnamụ Vicente bụ anụlọ ọnụ n'owu Vicente iledụgba odogwu maka nwa nwere obi nwanne oyi Vicente iledụgba ọgbafu otu gị ji eliju agba gamụ Vicente bụ anụlọ ọnụ iledụgba nke bụ anụlọ ọnụ ndị na-eme ọgba ji bili ka dị ya akpọ ya ọgamụ Vicente bụ anụlọ ọnụ ọga nwa nwere obi ya gamụ Vicente ka egwu na-akpọ odogwu nwere obi bụ anụlọ ọnụ gamụ Vicente ladụba bịala bịa onye nwere gị nwere mmadụ bịa oyi Vicente ladụba ndị obodo ji bili a gwuru si na-akwụlụ ụlọ na-egwu akpali ya ụlọ mụ Vicente bụ anụlọ ọnụ na kwululu nọ na-egwu onye akpalịa Vicente ladụba na kwululu nọ na-egwu onye akpalịa ndị obodo ji nwa kalịsịa ya ka mụ na-akwụlulu aka gbala na ebe alụ nọdebe na Vicente ladụba agbajemisi ka egwu na-akpọ n'ogwu onwere obi bụ anụlọ ọnụ oyi afọ esikiri azụ nwayọ nwayọ ndị obodo ji bili a wuru isi gị ndozi obodo anyị ife ọma dị n'obodo anyị nwayọ onomalebati ọkaka ndị obodo ji bido ha onomalebati ọkaka ahịa ewu ke na alụla anyị
Wona male bati o kaka aye wu ke na dulaye digo ni bedozo boda nyaka mala bulu wona male bati o kaka umana zeloje kan na bo eno ya oi wona male bati wa no lo wa mu lo ba lo wona male bati wa lo wa mu lo ba na wa lo Akulu no ne wonya palia na male ba jo kaka Digo nu bedozo boda na mumu na wanu ya Ayaga ya ne bugo boda nyaka mu na bu Wona male ba jo kaka aye wu ke na tula Daga geji ngwalu no wata Wona male ba jo kaka Daga geji azu kwale mogele Wona male ba jo kaka Aye wu ke na tula mole Wona male ba te ba no Ale ba to kaka Women as much na namu Hey Akulu na maronye baraku neno Akulu no ye wonya waya Ikolo ni bego ya neno Akulu no ye wonya waya Ikolo ni Onye bare go ni bego ya neno Oluma wana mo na walonya obidio Alusie wana mo na walonya obidio Egwebule mu na nwata kele obidio ewu Egwebule mu na nwata kele nwa ka nwa nwele owu Oro mbebi alo wana duze ma dudu Obone nne na-ebutele megwule Emali ni fe na-ebutele megwu Ngebo nwa jaju ochi mu nya N'obu chi mu na-ebutele megwu Nwa mu lọba na egwu lọrụ ya Oro mbebi alo wasi na anyị n'ogboli N'obu ogboli nna na-ebutela egwu Ogbole na-ebutere egwu mmacha na mogu ngwale ndụwane Onye ga-alụ wanye mana kalaki ya N'aka mụ na gbana mbara Na kulu n'ụlọ yegwo ya kpalịa Ọrụma nwa na mụ na gwala ọnụ ya Oi! Gwali! Ire! Etu! Ndị obodo jibili ka na-akpọ Ndị obodo jibili nwanne m Ndele mmọgba jide egwu babịa Dudu aja ni oke mmili Ndị obodo jibili nwanne m Dudu aja ni gegwu na-akpọ N'ogwo nwere obi bịa Abịa mụrụ ọdụ koje liju awọ Dudu aja ni nwanne m Biri matiri ake n'azụ N'ime ele mmọba ahụ Dudu aja ni manụlọ ọnụ Kama nwere obi bịa Abịa rọdụ ke n'azụla hele Nyaka iti nwe gbala n'ụlọ N'ime mmọba na mọbịa Dudu aja ni oke mmili Dudu aja ni belu tahele Nwa mụ lọba na awala ọlịa Dudu aja ni manụlọ ọnụ Ke nwa nwere obi n'ụlọ ya Ndị obodo ji wee bili Dudu aja ni nwanne m Odogwo nwere obodo dozi obodo ahịrị N'aka mụ na yo na mara Ndị obodo ji waya waya Akululu nọ yewonye waya Ikolo ni bego ya neno Akululu nọ yewonye waya Ikolo ni Onye bare go ni bego ya neno Dudu aja ni kwa oke mmili Akululu nọ yewonye waya Dudu aja na baga lelụlọ Akululu nọ yewonye waya Ibiri ka mmiri o neno wa Akululu nọ yewonye waya Ikolo ni bego ya neno Ndị obodo jibili ka na-akpọ N'ogwo nwere obi n'ụlọ Bọnimile egwu na ọka nwa N'ogwo nwere obi n'ụlọ Bọnimile egwu na egwu na-akpọ N'ogwo nwere obi ya Aka ezi igwe aka mụ na-akpọ Bọnimile egwu na ọka nwa Aka eze na namụ ya Bọnimile obi nwanne Bọnimile egwu na egwu na-akpọ Ndị obodo jibili nwanne Bọnimile egwu na manụlọ ọnụ mụ na Akululu nọ yegwu onye kpalịa Bọnimile egwu na manụlọ ọnụ mụ gwaba ewu Bọnimile egwu na manụlọ ọnụ mụ gwaba ewu n'ụlọ Bọnimile egwu na ọka nwa nwere obi n'ụlọ Ụlọ oyibo ke na alụla anyị Ya ka iti gbala na nwere ụlọ ọdagha Bọnimile egwu na ka mụ na-akpọ N'ogwo nwere obi nwanne Bọnimile egwu na ọka nwa N'ogwo nwere obi n'ụlọ Aka gbala na ebe alụ ụlọ ọdagha N'ogwu na mụ ụlọ ọba awa n'ụlọ ọlụlụ Bọnimile egwu na Bọwa Odogwu Oyo
onye kpalịa dịka ụlọ Igbo ka ngwụlọ ọnụnụ Akulu Ulo egwu onye kpalịa dịka ụlọ Igbo ka ngwụlọ ọnụnụ ọnụma nwanne m na-agwụla egwu alụsị egwu ọ na-amụ na-egwula ọnịa ọnụma nwanne m na-agwụla egwu alụsị egwu ọ na-amụ na-egwula ọnịa ọbara nwanne m na-akwa akwa mmiri ewu ndị obodo ji bili ka dị na-akpọ ya ndị obodo ji bili ka dị na-akpọ ka nwa nwere okwu ya oke nwa bọọlụ na-ekwe nwana pili oke nwa odogwu bọọlụ na-ekwe odogwu nwe bọọlụ bụ oke nwa bọọlụ nweji gbadawa n'ụlọ ọnụ anakwa na pili m na oke nwa pụtara bọọlụ ka a dị na-akwa odogwu nwe bọọlụ nwanne ọlụ oyibo ka iji eliju awa na ka esi gbara alịmalụ na ọdara aka gbalị moto na nwatakịrị oke nwa bọọlụ nwanne bọọlụ a na-ekwe n'ogwu onwere obi nwanne bọọlụ alakwa na bili ndị obodo ji bili oke nwa bọọlụ ga-edozi obodo anyị obodo anyị mma ọba ka anyị dị nwanne mma bọọlụ alakwa na bili jikọta ka ọnụ ka obodo anyị nwee kwụrụ ọnụ ndị obodo ji bili ndị nwere obi nwanne oyi oke nwe egwu ndị nwe eme mma ọnụma nwanne m na-agwala ọnya ajekere jiri ọsụ mmebe bịawa n'ogwu onwere obi nwanne jiri ọsụ mmebe ga-ewialị ndị obodo ji bili nwanne ndị ọsụ mgbe nwere ogwu nwanne m oke nwa nwere ogwu ya ụlọ oyibo ka iji gbala anyị nwere ụlọ oke nwa nwere ogwu ya jiri ọsụ mmebe ọnụ mbekene yi enwele gị nwere mmadụ ya lọsụ mmebe ka a na-akpọ n'ogwu onwere obi nwanne n'ogwu ji lọsụ ọka nwa asị m ukwu m n'ozi obodo anyị lọsụ mmebe ọ bụ olu oyibo ka iji gbalị n'ụlọ ime obodo anyị pọwa oyi Akulu Ulo egwu onye kpalịa n'ogwu ji lọsụ gbanụ n'ọnụ oke nwe egwu ndị nwe ama mma n'ụmụawụta ụbanụ n'ọrụ n'ụmụawụta ka egwu na-akpọ ndị obodo ji bilie nwanne m n'ụmụawụta odogwu alụsịa na mụ jeje mba ya n'ebe iwela ọka alụsị oke nwa chụma bụgbe ya gwụlọ n'ụmụawụta bụ oke nwa chụma ya nwanne m alụsị mgbe ọgba jeje obodo nata ọrụgbo chụma bụ ya gwụlọ n'ụmụawụta weze dị ibe bịa enwele gị nwere mmadụ ịrụlị ya n'ụmụawụta oyi ndị obodo ji bili a gwuru si na Akulu Ulo egwe kpalịa oke nwa chụma bụ n'ụlọ ọrụ aka gbala na ịgbalụ n'ọdara n'ụmụawụta ka egwu na-akpọ ọrụgbu ndị obodo ji ebili ndị ele mmọgba ji nwe ebili ka ga-akpọ biko na idozie n'obodo anyị ọka medo ka mụ na-akpọ ọka nwedo bụ onye abịa ọgwụ ụlọ medo onye abịa ọgwụ bịa amale gị male mmadụ bịa oke nwedo bụ anụlọ ọrụ ndị obodo ji mebili n'ụwa ụlọ medo bụ anụlọ ọnụ medo onye abịa ọgwụ bụ anụlọ ọnụ ọka medo ka egwu na-akpọ enwele gị nwale mmadụ bịa oke nwedo bụ agbachikolo nwanne m na-enwele gị nwele ife ya medo onye abịa ọgwụ oyi oyi anya nwayọ n'ebe egwu ndị nwe eme mma ọlụma nwanne m na-egwula ọnụ ya Akulu Ulo egwu onye kpalịa dịka oli mma Igbo ka gwụla ọnụ ọkawa n'ebe egwu ndị nwe akpọ nị udeze tu na nwanne m oke nwatu ka egwu na-akpọ odogwu tu na nwanne m tuna ka dozie obodo anyị mma ọba ka ịkwụla ọnụ oke nwa tuna ka dozie obodo anyị oke nwa tuna udeze tuna ka dozie obodo anyị n'obodo anyị mma ọba anyị ya ka sịbọ nne m ụlọ na-ewute m obodo anyị mma ọba agwesi ndị mmadụ anyị gwawa akwa anyị nne m ụlọ na-ewute m udeze tuna ma ekene ugwu asa kere na atụla ya n'agbaghị ije n'ụlọ nwadara oke nwa tuna nwanne m odogwu tuna ma anụla ọnụ m ọrọgbu ndị obodo ji ndị mmụọ ji bili ọgbaba ka anyị na-akpọ ọnwale n'ime ahịa na
nakwala akwa onwe leva anyị nakwala akwa mmadụ na mmụba akụka anyị nakwale ọ na-lebu na nwụrụba nwụle ọ na-lebu na abụkọla ịhụla onye ka mụ na nakwala akwa ọ na-lebu n'ụkalịa mụdo owo mmadụ n'obegolu ọ na-lebu n'ụkalị nakwale owo mmadụ anyị n'obegolu ọ na-lebu n'ụkalịa mma bịa ewuru ya eburu kalịa maka ọnwụ bụla ọbụla nwụla onye makwali egbo ọnwa mara eze ma nwara kpala nne m bụ nrịrị agwala agwa ọ na-lewu na abụkọla ya nwụla na m agwala egwu oyi Akululu nọ njewu onye ọkpaya Akululu nọ njewu onye ọkpaya onye kpara ego libe ego ya n'elu ụwa Akululu nọ njewu onye ọkpaya aja kere obidi ka ka na-akpọ obidi ka ọmụ aja obidi ka ọmụ aja ka egwu na-akpọ ọka nwa nwere ogu onjini obidi ka ka mụ na-akpọ n'ogwu onwe n'obi bụ anụ n'ọnụ obidi ka ọmụ aja se mụ ke n'oli akwụla ijela nwaanyị bụ anụ n'ọnụ ụlọ ọba nwaanyị na-aba anụ n'ọnụ dịka ọmụ ọba ba mụrụ mmanwụ n'abọ dịka ọmụ ọba agwụba mụrụ mmanwụ mụta na-ajị ya nwaanyị abịa ụlọ ọba ijela nwaanyị ka na-akpọ enwele gị nwele mmadụ ịbịa ụlọ ọba ijela nwaanyị oyi ụlọ ọba ijela nwaanyị atụli mmezi abịa mụta chike ọnụ nwanne mụta chike ọnụ nwanne m bịa ka nwa nwele obi bịa ụlọ ọba ijela nwaanyị mụta na-echewe ụka bụ ọka nwa ụka ijela bụ anụ n'ọnụ ụlọ ọba aja nwaanyị anyị gwuru si na-efegebege mosi grafia mana anyị gwuru si na-akụluru ụlọ egwu ya kpalịa akụlulu ụlọ egwu onye kpalịa dịka ụlọ mmụ igbo nwanne m onye tigbute na bụ na bụ nnata n'ụlọ ka a ga-azụ aha mmụ igbo oyi dọrọ m nwa ọbịa bụ anụlọ ọnụ m dọrọ m nsọ nwere ogwu bụ anụlọ ọnụ m dọrọ m nsọ ka m na-akpọ bụ mmadụ dọrọ m nsọ ka egwu na-akpọ ọka nwa nwere ogwu bụ anụlọ ọnụ m dọrọ nsọ nwere ogwu ka egwu na-akpọ ọnụlụ ya dọrọ na Akululu ụlọ egwu onye kpalịa m nsọ nwere ogwu bụ anụlọ ọnụ m dọrọ m nsọ ka egwu na-akpọ ọka nwa nwere ogwu bụ anụlọ ọnụ m dọrọ nsọ nwere ogwu ego akwaziri agwa dọ na nwunye gị nwebụla ahụla nne m mụrụ na agwa agwa ya ijela nwa ji kwụsịgara ime lụzie n'ụlọ ka ọmụnya bụ nwa nne m nwa ya nwebụla ya nwụla nwụ ifeọma achalugo nwa ya achalugo nwa ya nwebụla ya nwụla ifeọma bụ nwa ya nwebụla ya nwụla dọna m nsọ ka egwu na-akpọ n'ogwu onwere ogwu dọna m ụmụ na-ekwula ọnụ na Akululu ụlọ egwu onye kpalị ha oyi na-emenu ụwa na-egwu agbagọmala na-emenu ụwa na-egwu agbagọmala dịba ya ụmụ igbo na-egwu agbaka n'isi n'igwe ụmụ igbo ya Akululu ụlọ egwu onye kpalịa chiedu dịrị ahịa banụlanụ chiedu dịrị ahịa ka egwu na-akpọ bụ mmadụ na mmaba bụ yolu dịrị ahịa ọwa emal ka isi aga emal ka isi ama osite akwa nze bụ anụlọ ọnụ m osite akwa nze bụ anụlọ ọnụ m onye ka wowe obi gị bụ anụlọ ọnụ osite akwa nze bụ anụlọ ọnụ m osite ka mụ na-akpọ aka dịlipe na nwanne m osite akwa nze ka egwu na-akpọ aka wowe obi gị nwanne m ọka nwa ticha bụ anụlọ ọnụ m osite akwa nze nwanne m n'okwuru ọbịa tara m nke egwu na-akpọ osite akwa nze bụ anụlọ ọnụ m aka wo mo ki je bula na mbara ni mana mbara wasti ni me osita kwanza nwanne m dogwo nwele owu nwanne osita kwanza gbanu lọnu na Akululu no ile gwo na kpalia oyi aja ka no fo maka egwu na akpọ dogwu na mu igwe na mu nwanne oge mere nwanya gbanu lọnu mu enole ya
ọgamele nwa ya ka egwu na-akpọ dogbuo nwele obi nwala ọfọma ịma ka egwu na-akpọ dogbuo nwele obi nwala ọfọma nwele obi ụba n'ụlọ ọnụ ọfọma ịma dị ụba n'ụlọ ọnụ ọfọma ịma odogwura m igwara m ọfọma nwele obi ka n'ụlọ ọnụ ịnụlị ya silibe chụmụba nwele obi ụba n'ụlọ ọnụ silibe nwele obi ụba n'ụlọ ọnụ dogwura m dọrọ ụba n'ụlọ ọnụ silibe m opoto ụba n'ụlọ ọnụ silibe chụmụba ụba n'ụlọ ọnụ oke nwa nwele obi ụba n'ụlọ ọnụ Akulu n'ụlọ na-ekwu onye akpali ha silibe ọyị silibe nwele obi ụba n'ụlọ ọnụ oke nwa nwele obi ụba n'ụlọ ọnụ silibe chụmụba Akulu na mara onye bara akụ n'elu ụwa Akulu n'ụlọ na-ekwu onye akpali ha ego ya n'elu ụwa Akulu n'ụlọ na-ekwu onye akpali ha onye bara ego ribe ego ya n'elu ụwa Akụ tinyere nwata ba n'ụlọ ọrụ m sọ ndị onwele obi n'ụlọ ya Akụ tinyere nwata ka egwu na-akpọ sọ ndị onwele obi n'ụlọ ya Abuja nwoke dị nwa tụla aka gị sọ ndị onwele obi n'ụlọ ya sọnị na Akulu n'ụlọ na-egwu onye akpali ya ọrụmawala amị n'ụlọ ya oyi ebe anyị kuba ba n'ụlọ ọrụ m njide ama okuba n'ụlọ ya Kuba odogwolulu egwu nwa nwa ma mma neli m ojoto n'ụlọ ya udogwu ojoto bụ ego mmiri okewa nwele obi n'ụlọ ya udogwa na Akulu n'ụlọ na-egwu onye akpali ya dogbuo nwele obi n'ụlọ ya na-enweta nya bọọlụ nwa bulielu n'ọkọrọ kilia n'ụlọ ya dogwu ojoto kene Kuba bụ mma ebe anyị kuba n'ụlọ ya Kuba iwe onye malekọ ya akụzili nwata ya ebe anyị kube n'ụlọ ya ibe onye nwere ịkọ ya enye nwanne ya ebe anyị kube n'ụlọ ya ibe onye mụtara ịkọ ya akụzili nwata ebe anyị kube oke mmiri egwu ojoto arụrụ alụsị egwu ala m agwala ọma nwala m agwala ya dịka ụlọ ụmụ Igbo na-egwu n'anya oyi nwayọ Atachi m Twitter kpanụlọ ọnụ m alụsị egwu nwere mmanụlọ ọnụ m Atachi nwere ogwu ka egwu na-akpọ ọkewa ọbụla n'ụlọ ya Atachi m Twitter ka egwu na-akpọ n'ogwu nwere obi n'ụlọ ya oyi ọyọ Akulu na mara onye bara akụ n'elu ụwa Akulu n'ụlọ egwu onye onye jide ego ribe ego ya n'elu ụwa Akulu